onweghị ihe anya hụrụ n'ụwa hapụzie mmiri ọ ga-agba gbanwe ọbara maka onweghị ka anya dị a na-agaghị ele ya ele. Mana ka m gwazie gị ọ ga-akọkwa mma ịgba ọsọ ihere karịa ịda ada ihere, n'ihi na mmadụ uche ya zuru oke ofụma anaghị ahụchi isi n'anya gakpuo. Ntị adịkwa. Chukwuemeka bụ obere nwa gbara naanị afọ 13. Otu ụbọchị ka ọ nọ n'ihu ụlọ ha na-egwu egwu were si okwute o ji n'aka na-atụle elu na-egwuri egwu. Ịmara na egwuregwu ụmụaka ọnwụ ihe dị agha o were okwute mawa ya. Ihe a ka ọ makatara wee hụ ngwere nọ n'ukwu osisi, o wee nwa ya okwute ahụ. Okwute hapụzi ukwu oroma mara okwute were ga nwa otu ọkụkọ na-akpara onwe ya ihe n'isi. Ọkụkọ aso na otu ọkụkọ nne Emeka na-akpa. Nwa ọkụkọ eti pakapakapaka daa nwụọ. Obi ebere mapụ Chukwuemeka, ọ gbapụ ga dolite ya bụ ọkụkọ wee bụrụ na ọkụkọ anwụọla. Emeka ejiri maka mba nne ya ga-abara ya legharịa anya onwe ya onye ọhụrụ, o were ọkụkọ ahụ ga tụfuo ya n'ime ọhịa. Mpụta ka ọ na-apụta lekwa nwanne ya nwaanyị n'azụ ya. O che na onwe ya onye hụrụ ya, nwaanyị na nwanne ya nwaanyị nọ na-ele ya. Egwu na-atụkwa na Emeka ịkọrọ nne ya ihe ahụ merenụ. Nwanne ya nwaanyị asị ya hoo ha adịghị ama ama na ya ahụchara ihe niile, na ya ga-akọrọ ya nne ha, na ọ bụrụ na ọ chọrọ ka ọ ghara ịkọrọ ya nne ha ya nye 1,000 naira. Chukwuemeka sị na ya ejighị ego, ya biko nye akọrọ ya nne ha. Nwanne ya nwaanyị ebilie si ya agawa n'ịkọ. O tie mọmị o. Chukwuemeka ekpuchie ya aka n'ọnụ si anya akọkwala. Ọmụ ya kara akpa were 1,000 naira nye ya. Nwanne ya nwaanyị emechie ọnụ. Nke ụbọchị ahụ aga o wee ruo echi ya, nne ya agụchara na ụmụ ọkụkọ ya sị na ụmụ ọkụkọ ya na-awụ ọnụ na ọ na-achọ nke ọcha n'ime ha achọ. Nwanne Emeka nke nwaanyị akpịa Emeka anya. Emeka ewelite isi lee ya, anya ha abụọ ejekọọ, onye ọbụla ekpudo ihu n'ala. Nne ha jụọ Emeka ma ọ hụrụ ya bụ ọkụkọ. Emeka sị mba o. Ọ jụọ nwanne Emeka nke nwaanyị ma ọ hụrụ ya bụ ọkụkọ. Nwanne Emeka sị ee. Emeka ewelite isi kpịa anya ole Emeka anya dọọ ọnụ ọchị. Emeka na-emere ya aka ka ọ ghara ikwu. Nne ya sị ole nke bụ ee. Nwanne ya nwaanyị sị na ya hụrụ nya ahụ mana anya ahụ ma anya taa. Obi ya wee Emeka n'afọ maka na obi ya oche na nwanne ya nwaanyị ga-agbapụ ya uchu. Nne ya sị anya ka oriri pụọ na ihe niile na-abụ ya egwuregwu. Nke ụbọchị ahụ emechaa gaa, nne ya dinye nke nwaanyị sị ya ga-asa efere zaa mbara ezi. Nke nwaanyị asị nne ya na Emeka asị na ọnyanwa ga-asa zaa. Ọ gbara ọsọ gakwuo Emeka sị ya ịma na igburu ọkụkọ, ọ bụrụ na ị chọghị ka m kọrọ ya nne saa efere aza mbara ezi a. Ihe ewute Emeka mana o nweghị ihe ọma ọ ga-ekwu. O kwere ka o mechara ihe ọ na-eme, ọ saa efere zaa mbara ezi. Udo wee chịkwa. Ka ụbọchị ahụ emechakwa gaa, o ruo echi ya, nne ha wee kere ha ọrụ wee kenye nke nwaanyị ịchụ mmiri ịgbaju buta. Nke nwaanyị agwa nne ya na Emeka sị na ọnyanwa ga-agbaju mmiri hapụrụ ya ahụ. Iwe ewe Emeka o welite isi ya chọọ ka o kwuo okwu. Nke nwaanyị arọ anya gbara gakwu ya si ya chetakwa ọkụkọ ahụ o gburu ehi ahụ na ọ mara na ọ gaghị akọrọ ya nne ha ya gbakwa mmiri. Emeka ekwete. Ụbọchị ahụ Emeka echugide mmiri chujuo ya bụ buta. Obi ya ụtọ nwanne ya nwaanyị ụtọ. Ọ hụrụ ihe ọ ga na-eji ejide ya n'ọrụ. Ebe Emeka na nwanne ya nwaanyị na-agba gem, nne ha edinye nke nwaanyị si ya ga ahịa ga-agotesi ihe ga-ejiji esi nri. Ọ sị nne na Emeka sị na ya nwa ga-aga. Ọ gbara ọsọ gakwuru Emeka si ya chetakwa ọkụkọ ahụ o gburu na ya were ga-agote ihe, na ọ jụ ịga na ntị nne ya ga-anụ ya. Emeka ekwezie na nke a maka na ya bụ ihe akarịzie nne ya ahụ. Ọta mụrụ hụsiri anya mmiri gawa ebe nne ya nọ, garuzie ebe nne ya nọ sekpuru ala rịọ nne ya mgbaghara, jirizie ọrụ ya kwuo na ọnyanwa gburu ọkụkọ ahụ ọ na-achọ achọ. Na ya amaghị ụma na ya mara ngwere ohie ngwere wee mazie ọkụkọ n'isi, ọkụkọ nwụọ. Ya eburu ozu ya gaa tụfuo si ya biko ya gbaghara ya. Ihe tụrụ Emeka n'anya bụ na nne ya sị na ya ama na ụbọchị ahụ ọ magburu ya bụ ọkụkọ ya nọ na windo wee na-ele ya, na ya hụrụ ka ihe niile si wee gaa. Nkwanị ka nwanne ya nwaanyị si wee jidezie ya n'ọrụ, edinye ya ozi o jirizie maka ya dinye ya, mana etu o si wee were ọnụ ya kụzie ya n'onwe ya na ọ gaghị akpagbuzi gị ọzọ, ọ gaghịzi eji gị mere oru wee bụrụzie etu aka emi si wee nwerezi onwe ya. Gee m ntị. Ọ na-abụ ụkwụ na-aga wamwa ma anya na-aga wamwa ma na-ahụkwa ya. O ji abalị eme nje echefula na chi ga-abọ. Mgbe chi bọrọ anya ma anyị ahụ ya. Mgbe ọbụla anyị mere mmehie, Olise bi n'eluigwe hụchara mmehie ahụ i mere, mana mmehie ahụ anyị mere na mezi anyị aghọrọzie oru. Mana mgbe i mepere ọnụ gị kwupụta ya bụ mmehie, ị ga-ahụ na ị ga-enwere onwe gị. Imepe ọnụ gị rịọ mgbaghara, a ga-agbaghara gị. Ị nwere onwe gị n'agbanyeghị ka ya bụ eziokwu si wesi ike. Mepee ọnụ gị kwuo ya na ọ ga-eme gị ị pụọ n'oru. Ntị adịkwa. Ya gazie.